Ndị Igbo, ndewonụ. Aha m bụ Maazị Sugarman. Ebe anyị nọkwanụ na Sugar Family Facebook anyị wụ Sugar Family. Biko, ọ bụ na ihe anyị na-emesi, ihe anyị na-eme masịrị gị, tinyere anyị akara ịhụnanya, follow our page, ka omenala Igbo nwee ike na-aga aga. Ilulu anyị ji bịa taa wụ, before m agawa n'iru, Lọlọ, kelee ndị Igbo. Ndị Igbo, ndewonụ. Otu a ka ọ dị. Ndị Igbo, ndewonụ. Ilulu anyị ji bịa taa wụ nke a na-asị, onye na-enweghị ihe o bu n'isi enweghị ihe ọ na-akụwa. Ọzọ, onye na-enweghị ihe o bu n'isi enweghị ihe ọ na-akụwa. Lọlọ, ị ga-ekwuli nke a? You want me to say that? Yeah, okay, we'll take it small. Don't laugh, be serious. Okay. Okay, so onye na-enweghị ihe o bu n'isi Onye na-enweghị na-enweghị ihe o bu n'isi ihe ọ bụ n'isi enweghị enweghị ihe ihe ọ ga-akụwa. Ọ ga-akọwa. Otu a ka ọ dị. Otu ọ ka ọ dị. Ndị Igbo, ngwanụ, ka ọ dịnụ.